Odela anwụ na South Africa ka apụta kịta because of na asị na autopsy apụtana, then ndị belief system na ndị spirituality, ndị afọ na-ege ife ma mmiri enwilo na conte. Do you understand me? Ma ndị na-epromote the superstition mmiri enwilo na-ebupụtara ndị Igbo. Afọ m ebe fata gịchara ma mata ya si Ezeaku Ejiofor si ngwa n'osu ya bịa akwa ọ si na inye mmadụ nshi abụrụ eziokwu. Do you understand me? Akwa ọ na-akọwa dat na onwere onye a na-enye nshi na inye mmadụ nshi na abụrụ eziokwu. Ya sị bịa afọ takịta na ọ bụ nshi, nọ nshi ka enyere nwanne anyị nwoke bụ Odela Nwobu ya na mmụọ ibie. Do you understand me? Nọ nshi ka enyere ya. Do you understand? And afụgokwe m ebe a na-esekureti gara dat video post na o ji wee bụ dat na enyere Odela nsi. Mana since m fụrụ ife a mụnwa just na-eche ka nụ from the right source bụ the Nwagu Atavifia bụ nyanwa bụ onye sendere workers ya to South Africa, because o nwere ife ka m si eme o. Ife ọbụla ma amalọchala maka ya maọbụ ife ma adịchara sure of it, and ife ọbụla ma nweta from the right source onye nwe that information, why will I say it? Because of traffic or because of ka iwe follow me or because ka iwe share wee comment ye. Ịma na agwara m na dị social media nọ ife afọ ị chọrọ ịnụ ka fa na-agwa gị. Kedu ife ị chọrọ ịnụ na o ji wee bụ na ọ bụ mmadụ gburu Odela? That's why ebe ji wee pụta na ibugharị kịta na o ji wee bụ na Odela na mmadụ gburu ya na enyere ya nshi. Do you understand me? So na a poison ya in case ọ bụla ịghọtara ife m na-ekwu. Now o nwere one blogger post ife a oge m fụrụ ya izizi. Ọ sị that na an autopsy report on late Nollywood actor and skit maker Odela Nwobu has revealed that he died from poisoning, not BP. Do you understand me? Weeks after his sudden death in South Africa. Ife a ka a na-ebugharị na this social media. Mana o nwere ife m chọrọ ịkọwara gị ebe a. Do you understand me? Maka unu nwa na-apụta asị no poison ka enyere Odela. If you want to know what kpai Odela, go to Nwagu Atavifia's page. Epele m close attention from the beginning to the end of that video. Pick here the necessary points neededly. In as much as na Nwagu Atavifia na try everything possible best to censor the information, but ọ bụ na ị nwere akọ na uche, ị ga-echa that video ị ga-amụ ife gburu Odela. Now for gị nwa anazi achọ ka e were ihe mere Odela wee kejie gị n'incho ife afa na-akọrọ gị na o ji wee bụ na mmadụ ga-egbunwu gị, na mmadụ nwere ike command something na ogbuo gị, because ọ ife ndị na-akọ akụkọ ife mmiri enwilo na-akọ. Afọ m nke na-epromote gara mmiri enwilo na social media ebe ọ na-akọ jargon. Mmadụ an adult na-akọ akụkọ onye amachara ife. An adult is my brother, mbụ that guy, but ọ ya bụ sometimes ọ na-akọ akọ like this, ana m afụ na ọ na-akọ out of point, and the nwa bụ follower na ọ na comment section na comment na-asị don't mind Ezeaku, not because na ọfụbele ife afa chọrọ ịnụ ka fa gwara gị na mmadụ gburu Odela, then nọ na comment section na-akọgheri. Had he been na Odela na ọ bụrụ na South Africa ka ọ nwụ, ọ ka ụbanye na Nigeria akara conclude go na mmadụ gburu Odela. But ọ bụrụ mmadụ gburu Odela, o nwere onye nyere ya poison. Odela ji aka ya wee ife gburu ya. Go to my first post oge m nụrụ na Odela ahụ and know the story behind it. You see that if you neglect your head, you will die. As simple as that. Mana ọ ya awapụta ebe a na-akọwara unu something, unu ewere ideti superstition unu na-ebugharị na belief system unu yara like ige ntị ka ị nụrụ the truth. Go to Nwagu Atavifia's page ka ị ga that 1 hour and something video ka ife mere Odela. Ọ bụrụ mwa ga-apụtazi na-agwa gị or you pay attention to that video, then you will now understand na onwere onye gburu Odela. Na Odela just die out of no neglect health ya ma pay out of ignorance. Because that first time m nụrụ that thing, asị na ị na-enwe heart issue, then kama ị ga-arịrị asị ya monitor ya movement, mara ụdị ihe ị ga na-eteki, si eti buru ya na-ekwugharị anọkwa n'elu na-anwụkọsị ihe dịgasị iche iche. Lidili kịta anụ ọ hapụrụ ụwa. Nwanne m akwa ịfụrụ aghara ndụ kpaa akụ, onye ilo ga-eri ya.
mma apụta ebe a na-agwa gị eziokwu nwanne, o nwere onye nwe power to iwepụ gị n'ụwa a. Ife ị ga na-eze n'ụwa a mụnwa na-agwa gị onye Igbo ebu ka mbụ bụ ife ga-aba ebe a. Anything ọbụla mmadụ megide wee succeed wee tiri gị something na mme, tiri gị something n'ihe ọbụla a na-eri eri otilo, the chances of going survive ya dị very very narrow. And apart from that, maka ndị na-epromote gị na a na-eme mmadụ acha ele, ife niile a bụ farasi na a ga-akọwa ọgwụ nke nwe eme gị farasi. I'm telling you what I'm into, what mmadụ fugolo afụ mechaa pụta na ya. Ife niile ifụrụfa na akọlogo doesn't exist. Igbo ka eji control a lot of ndị Igbo, ma m pụta na-agwa gị ife yara aghọta ya, ije na-ego onye na-agwa gị na o ji wee bụ na a na-eme mmadụ acha ele, onye ma mmalụ ọdachi na onwekwe daizi nna ahụ onye awụfu na ebe unu na-akụwa nka anyị jargon like this nọ na-akpọ ọsara na masị cat an adult na-epromote na a na-eme mmadụ acha ele, na a na-eme mmadụ stroke. Nọ ndị ilo nwa na-echetana ka onye bụ onye ilo gị nwa na-akọ ife anụnwa mmadụ one ka ịbụ ndị ilo to na-agwa gị ife ka ife si function na o nwere onye nwere ike succeed igbu gị n'ụwa without involving physicality. Ihe ahụ fat oge nwere ife a ga-enye gị ife iwe lapụ ụwa. Apart from that, o nwere onye ọ nwere power to iwepụ gị na this planet Earth